nwanne m jide ka iji nenete mmadụ ka ịbụ ọchụ udo ebe ọ bụ na ijele a na-ama na ị bịara na-ebu na-enyere ndị mmadụ aka na-agọzi ndị mmadụ site n'ihe ị nwere daalụ rinne mele ka ị gaba ibe anyị na-ayọ Chukwu abịa nwa ka ọ na-agọzi gị Chineke nke bi n'igwe obi n'igwe ga na-agọzi gị na-enye gị ibe niile ị chọrọ maka na ị na-emere ndị mmadụ ibe ọma ibele anụ m ogori arụ na-akwa ka ya anụ m ogori nwa ibe ọbụla o jere sọsọ ibe ọ ga na-eme ebe niile bụ ibe ọ ga na-etise o jide na mmadụ ole o jide nwunye mmadụ odulujewe onye nwa na-ata ikikere eze adịkwana ka ya mele gaba mele iwe ọma gaba maka na emecha gbacha anya bụ ọsọ a ga-agụ ka esi wee gbu ya ma emechie daalụ rinne nna ekwuru ekwu iwu ezigbo mmadụ ọkwasị ka agbara agbara isi ka iburu nnake gị ị na-ebu nnake gị n'ife dị ụlọ ọha deme odogwu tobie dike jide ka iji na onye asị jide ka o ji n'ife ọ na-eme amaka onye nke a ofeke njarị onwe nke ọma ebe ọ na-enye ozu ọ ya amakwa na etu o si ya abụ anụmanụ onye oshi ohi ọ na-ezu ụwa niile maka ohi ọ na-ezu ọ ya abụọ na-adọghị mma n'obodo a ma ya dọba ọ bụrụ na ịkwụsịghị ife ọjọọ ị na-eme agbara nga agba ọwụ na ịkwụsị ife ọjọọ ị na-eme ọkpa egbe ya aghara gị azụ ezigbo mmadụ nwanne mmadụ akụkọ anyị na-akọkwanụ esi ife ọma kedu maka ụmụaka niile a ka ebe isi apatazi ụdị ego a wee na-ahụ ndị na-akwụrụ ụgwọ akwụkwọ ma ndị na-akwụrụ ụgwọ ụlọ na Chukwu gọzielu m gị o rapụ nwamba nshi ka ọ na-abụ chijuo ọ na-akwụgharị na-achọ ụmụ ajadu ndị ọ ga-aba na befa na-aga isi aka rapụ onye ala afọ onwekwa ihe ọma maka inebi ya anya iche na enwe ihe ị ga-amụta n'ebe ọrụ nwekwa ihe ị ga-amụta n'ebe ọrụ nọọsụ ife ọjọọ abalị ọ na-achọ ụlọ ya ọkọkasị ahụ nọ ka ọ baa na ekpokolo ma fonu ndị mmadụ onye ọjọọ ka nwatakịrị anwa bụ rapụ ya aka enyekwana ya anya ekwuchakwa m jisi ike n'ezi omume abụ ị na-eme eziokwu ahụ ị na-ekwu ya na ebe ọma ị na-emelụ ndị mmadụ jisi ike onye ọbụla na-eme ihe ọma na-ekwu eziokwu ọ ya adịte ndụ aka o jisi ike ọ maka onye nke ma amara maka nke ọ bụ sọsọ aka ntụtụ ka ọ na-eme ọ ya abụọ gabe ibe ebu sọsọ ntụ ka ọ ya na-akọ sọsọ ntụ ka eji wee malụ gị cheyelie na ọ dịrọ mma ịga jee na ụmụnna ịtụọ ntụ ijee n'obodo ịtụọ ntụ ebe ị na-elekwu ahịa ebe ị na-azụ ahịa sọsọ ntụ ka eji wee malụ gị cheyelie na ọ dịrọ mma cheyelie ezigbo mmadụ ikorobịa dị mma mmadụ ọma leenụ nwoke o tinyesigo ụmụaka nọ n'obodo anyị na skuul nyesịa ndị ọrụ o nyere ọrụ oyibo ị ga-adị ka echi n'ihi na echi adịghị agwụ okpu isi ajọ mmadụ ị bịara gị n'ime ebe a ha si n'ụlọ apụọ onye ajọ omume onye isi na aja ịdara na ụmụaka nọ n'obodo a kechisịa si n'ụlọ apụọ ịbụkwa n'ezigbo mmadụ onye eziokwu onye udo onye na-agba mbọ na-echu uchu na-eme ọgọ Chukwu abịa ma ga na-agọzi gị inugo hapụkwa onye nke a onye oshi onye arụ ala nwụrụ anwụ ụchụ na agbawu osuruchi omewuchie chegharịkwa chi akpọọla ọkụ ogbu ọganido anyị dokarụ nwoke mmụ ezigbo mmadụ okpenudo Chukwu okike nwoke wuru uwe anya egochie hakwa uchiruchi a esokwu uchiruchi nwoke nwa mma onye ozi onye arụ onye nsị bịa ọ bụ na ikere ogbe nwurie ifufe ahụ ga-ekuru gwewu Brother Deje ezigbo mmadụ ga-apa ịka
mgbe niile n'ikuku ohu eziokwu iru ekwu eziokwu hafụ mgbashi n'ụwa mgbashi ejọ mgbashi ọchọkọhụ onye ọ ji ata ọchọkọhụ onye o ji atagbu mgbe ọbụla na ọ na-atagbu mmadụ na-ezu oshi na-eme ihe niile adịghị oyi n'ebe anyị ezechite oke ebe abịa ma ji etigbu gị bụ ekwensu ọ ji etigbu gị ezigbo mmadụ onye ihe ọma na-adọ mma onye udo onye na-achị agam n'iru onye na-eme ka obodo dị mma agwa gị eze chukwu oke abịa ma onye udo dịka ị na-achọ udo ya agọzikwana gị afụcha maka onye nke a onye ihe mmadụ na-eme anaghị adọ mma ajọ mmadụ onye na-ewo nke ọhụụ ebe ọ debeghị onye achaghị agam n'iru mmadụ ibi ya onye na-eme ogbuo n'ọhịa ọ gbapụta n'ụzọ si onye na-egbu mana ihe m na-agwa ụta atawo ọ bụ ha na ichegharị ha eze chukwu oke abịa ma ọ ga-meghị ife iru ya ekuku ahụ n'ala ma ndị anakwa eme ịbụ mmadụ jisi ike na onye na-eme ihe ọma chukwu na-akwụ ụgwọ ka hafụ ajọghị mma ha uwe ejiri echu wee kwere ajụ abụọ ihe ọjọọ niile o mere ọ ka ya nata ngwe a na-ekwu ọ naghị agwa ya mmadụ a na-agwa ya agwa na mmadụ jisikwa ike na nke ị na-eme ajọ adịghị mma na onye ọjọọ na eke ọ na-emehụ nke jisi ike ọ na anyere ịgbalịkwa azụ ife ọma niile ị na-eme ma ndị na-akwụrụ ụgbọ akwụkwọ ma ndị na-enyere aka ma ndị na-ape ini ma ndị na-achị akwa ife oriri ife na-eme kara igbu amagote esi akawa aka mana ọ Chineke bụ onye nwe ụgwọ a chịkara ile isiwote nke ọzọ na-alụchiwu mmaji kwuru mmaji ezie na onye nke evuru evu ka ị na-alụ mee ji ibe ile ibe niile aka ngwa eji ibe ile ndị eburu mmadụ bụkwanụ ga-agụ a ma nlalụ ndị mmadụ ifebe ma ihe imegide ndị mmadụ mana ibe niile mere ọ bụrụ ichegharịfụ ma na ndụ ụdụ nkenke obere oge ewere jee n'onwe biko na mụ na ndụdụ gawa akara izo nwoke dai imere nwere mgbawa iche eziokwu m dai anụ m ka ịma mekọle ego enyere onye ikwuru onye ọha ụgwọ akwụkwọ nye ha onye ọha ego nye gotere moto ya o doghị dalụwo onye nwanyị gozo oge ọkwanyego ndụgo m na-ekpe ekpere n'isi gị jichi n'egi enenụhụ onye ekwure hụ nwaanyị ịhụm onye onwe nwe ihe ọ pasịtara okwukwukwu mmadụ kwuru bụ ọ bụ ekwuru ekwu okọrọ ka nna anya onwe ihe ọ na-emetụta ya jambi ji eme ime bụ ọ na-ejide gbagbo oru n'oshi eji ezighị eshi oshi ụwa nka dị anyị biko na ọdalụwo dalụ chineke ọkwa akwa ga chineke ike ịgbalịala ime gaana m obi onye ri ka ṅa akọkwula m asị uri mmanụ ṅụ nọ n'ala ekwen anya na-arịgwara taịrị boko mewe gawa ewu ya ihe ụwa ụtọ m asị uri mmanụ ṅụ nọ nga otishi ihe mere m onye bi n'igwe mekwere nye ya nga ọrịa ukwuu ịwụ mmanụ onye ri ka ọ ga-akọkwala anyị n'ala ekwen agwakwara m ya agwa na iwu onye oshi mana agbataghị m ihe agwaga m agwara m agwa na iwu onye oshi mmewe gawa zuwegwo amadị m oshi uke ọ nọ n'ọbara ọnụ na ị ga-asị izene ị ga-asị iburu na agwa ọjọọ niile nọ n'ụwa kpọsa ọgazuole eshi a ga-akụ m ọkwa ala ekwen ka anyị nọ eshi ọ ga-esi onye akpọkwala m ewu ezigbo mmadụ lee ka isi emejiri ndị mmadụ na-eleta ụmụazị na-enweghị nne na nna na-emere ndị ụmụnwaanyị ndị di ha nwụrụ anwụ na-emere ha ihe ọma nga ọla ekwughị eziokwu achịkpọma gị n'oge ga-abịa kwuo ya de ya lee gị iwe ajọ mmadụ lee ka isi emewu ụmụ nwaanyị ajadu ebe ọbụla wakpuru nwaanyị aka gị nọ na ya nga ọbụla nwaanyị tụrụ n'ime mkpuke aka gị nọ na ya na ndị na-enweghị di ala ha emewu ụmụ nwaanyị isi ikpe wepụ aka n'ajọ ihe ọ dị nga Chukwu abịa ma egbuo gị
iwe ezigbo mmadụ ị na-enyere ụmụ ogbenye aka ndị jiri eme ka ọha ha ị ga-enye ha ihe ha na-eri Chukwu ji egozi gị tụkwa ka iji gbapụ nwoke onye ọjọọ ọ na-ebusi ndị mmadụ anara nwunye mmadụ obi ihe o mere mmefu Chukwu ya abọ ya ọnụ ọ ya nwere ike nwande lenu nwoke ọma ezigbo mmadụ otu onye a na-asụ ụwa ọ na-abịala nwoke ọma lee ihe ọma niile i mere ụwa ihe ọma niile ị na-emere ụwa ụmụaka niile ndị nne ha nwụrụ nna ha ndị na-enwero nne na nna iziga ha skuul ziga ha akwụkwọ ha na-agụ gị na-akwụrụ ha ụgwọ ọnwa emere ha ihe niile lenụnụ nwaanyị a di ya nwụrụ ịrọrụ ya ụlọ nwaanyị na-enweghị ụlọ ịrọrụ ya ụlọ jide ka iji ezigbo mmadụ ha lenụ ajọ onye nke a n'ego ihe ọjọọ niile ị na-eme ka alụrụ ị na-asala ụmụ ndị mmadụ niile ala ha na-asa ndị niile ihe ruru ị na-achara ha maka ajọ omume ihe ọjọọ niile ibu n'obi mewe ihe ọjọọ ga-akpọnwụ ihu ajọ mmadụ pọọ m n'ihu. Ndewo nnọọ ihe m ji na-ahọrọ ya bụ n'ihi na ịbụ ezigbote m mmadụ jide nnọọ nke iji nụla n'ihi na onye asagide nke oji nke o ji dị mma mana enwere anyị onye ọjọọ onye arụrụ ala ọchụ nwaanyị agafe shinshinshinshinshinshin ndị ashịrị gbaka ute nna ha dọla gị aka ntị ka isepụ aka na ihe ọjọọ maka na ọ bụrụ na isepụ aka na ihe ọjọọ ị ga-ewere aka gị shiba n'ọkụ anyị maka ọma na ịbụ ezigbo mmadụ mere ka anyị atọrọ ụtọ na mmiri ịbụ ezigbo mmadụ anyị ma otu ile ije eme ha ọma anyị ji se mere anyị kemgbe mere gaba ọ bụ maka onye kene ha ọjọọ ụwala egbuola egbuo onye kene ha ọjọọ ụwala akpọrọ ọkụ anyị ma onye ọ bụ onye mgbe isi bụrụ onye nshi ọ chatara kemgbe ọ chọtara nshi ọ dịsi igbusi ma nwanne ya ma nwanne afọ ya ma nwanne ama enyi ya ma ya afụrụ gị ka iji egbu eluigwe ga-egbaghị oge bụ ọgbaghị agbara gbakacha ndị kwuru ahụ mere gaba anyị ma nna ndị a mmehie ma ime ekele dị Chineke sanya Chineke nara agọziwo Chineke nara etiru more days le ụbọchị ndị inwere enwo Chineke nara agọziwo le ihe ọma ndị Imo bikọs ede ijikwa ndị akpa egwa Chineke nara agọzi ụkwụ ụgwọ onwe ihe ọjọọ ihe ọma na ofu imerụ nke da anafa ụgwọ ọlụ ya Chineke nara agọziwo ịgbalitara ike sanya nnọọ ezi mmadụ ka ife eji marakwa gị egbe ịkpa nke wee eziokwu ife gị ndị ji baa ikpe kpakpa nke wee eziokwu ọ gbara gị ife ọbụla mee ka nnụle taha ike jide nke iji ọkwa ifule gị hapụ onye ọha ife ọha adịghị adị ọhụ ha ozu ojii ọchụ nwaanyị ndị nke ya sị ọ ga-eme eme ife mezi gị ife ime ka gbatịgharịa ọ bụrụ na ị ga-echegharị ife ọbụla mega aka m adịghị ya ana m ha ezi gị ụtụtụ efi abalị chegharịa maka onwe gị esikwana na ị ga-echegharị ọ gbacha gị ebe ọhụ kpa ịgbale m